ndọlị anyị ga-eri uru kama anyị ga-anwụ ka anyị dọliwo kama anyị ga-anwụ ka anyị dọliwo kama anyị ga-anwụ ka ndọliwo ụwa bụ ndọlị kama anyị ga-anwụ ka anyị dọliwa ụwa bụ ndọlị dọliwanụ anyị ga-eri uru kama anyị ga-anwụ ka anyị dọliwo kama anyị ga-anwụ ka anyị dọliwa kama anyị ga-anwụ ka anyị dọliwa dọliwanụ anyị ga-eri uru kama anyị ga-anwụ ka anyị dọliwa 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 kama anyị ga-anwụ ka anyị dọliwo ndọlị anyị ga-eri uru kama anyị ga-anwụ ka anyị dọliwa ya bola gị na-emeka ka nne m iwe nne m ọ dị ọzọ na nne ga-eri rie nna akwa ịhụrụ ọnụ ụmụazị emeka na-eme ka ndị ayara ya o tefere gara ụnọ nwadị na ya enwere m ahụ ọkụ na-enwe ka m gwarala gị otu o si eme m n'afọ mgba ụlọ kụwa aka kụwa na aka lekụlụ aka onye na-ere ọgwụ biko arịa ụka ịtọpụrụ mgbe m gafere ndị ọzọ i kwurukwa ya dịrịla ndị ara na ndị isi na ndị ekpenta mana arịa otu ka i kwuru ịsọ ọwụ ihe ọ na-agwụ ọ bụ ihe mere m atenshọn dọkpute m ebe ị nọ melodown ka ịsọ maka ikecha akpa nwa nwunye m amụgbuole m na nwa anya ọkụ nwunye m gị bụsị ya asọ na ahụ ya dị ime gị bisi ya aka ọ dị ime ede anyị ara mkpụrụ osisi ụmụ nwaanyị bịa n'ara mkpụrụ osisi gacha n'ime afọ ya gaga wụọ nwa ya lụọ eru mmiri anụbekwa m eru mmiri ga ngwa chie nwa nwoke mọrịchi eji nwa na-achị ụmụlọ m ejile adị m etile aka n'ọnụ ebute na ụmụazị abụọ m bụrụ dote mbụ biko asa ọgwụ m ikwuru ka na-eji ekecha akpa nwa ya mụ ụlọ ọmụ gbuo m ị chọrọ ka nye nwaanyị gị ọgwụ ọ ga-aṅụ ị chọrọ ịkụchi narration ị chọrọ imechila eji ụwa ndị ụwa gị niile
generation kem egbe eluigwe gbagbukwe m Okay, that's it.